egwu ọnwa na m ebula egwu ekpelisi na ngene jiri ụgbọ amala si na mmiri ngene wee jewe Ogwugwueze ebe ndị ichie na ndị ọzọ nọ si alọ maka ndị kwuru okwu wee kwuo si n'ife ada eme na nkịtị n'elu ụwa mmadụ nọ na nwannụnụ na-agba egwu n'ama na onwe ife na-akwado ya egwu n'ọfịa ọnwa na-etulu ọla ọkpọ m nza ọsị mme ka Nkanu Ogwugwueze dị ebube na ndị ọzọ nọsi ya ndị ichie ekpofọnyụ nwodo ọkwa Nkanu akpụ ugeze ọkwa Nkanu ka ọ bụ ije na nara unatese fabụkwa ndị Nkanu ntị na n'ume alọ wee gawa na Amagwunze nke obodo Itegi na ọkwa ndị Nkanu ka ọ bụ o nwekwa ndị fajide ebube ezekutivu o so na onye ndị Nkanu jide ebube onye ọmata Chukwu Nnamaniweze nnụnụ Chukwu dị n'ọzala na ọnwa detila ọla onye nzibe gị abịa anyị abụlile ofunu ha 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 iche ife egwu anyị kpọrọ maka ya bụ ka anyị jewe Ogwugwueze ebe ndị odogwu si bịa ọkpọmọnwa na-etiri ọla nza ọsịmụkpọlite ndị yutu n'egwu ka fade ude na fim ebe afọ ka Nkanu ya esi guzolu nsị na okwu ekwuru nwa oyi na mmemme a n'ozi ndị okenye si ọ bụla ife ụmụazị ka a na-eme o Nkanu Ogwugwueze anyị nwelu nta nwee imo ndị Nkanu Ogwugwueze onye nwelu nta nwee imo anyị ekwekwa ka ụdịka egwu aga o I see Nkanu being great again. Ndị Nkanu Ogwugwueze o ka anyị nwee obi nwanne o ka Maazị Okeke n'oke afọ ka pụbazi onwe ba n'anya ka alapụ kenokwu ana ka alapụ tigbo ozogbo ndị Nkanu maka na ndị okenye ekwusi n'oge gboo na Nkanu niile bụ ụmụnne mana taa anyị na-afụ onwe ka ọ na anyị dịzi iche iche mbanụ anyị bụ ofu halo jewe Ogwugwueze ibiribe ọgada ka anyị jewe Ogwugwueze ọ sị na Ogwugwueze nwere ugene
Ogwugwueze nwekwara ịkpa fanwelu ekwe abịa nwe nke a na-akpọ ubelele fanwele mmanwụ famịlị ọmaba jewe Ogwugwueze ebe ndị odogwu si bịa Nkanu bụ ndị mbụ anyị so na ndị gboo ada ndị kịta sị nọ ndị Igbo kedu ihe bụ ndị Igbo ndị gboo the origin ha translate eme mmadụ alụ ihe a na-akpụ ya bụ ndị gboo nwere ihe dịka ndị Igbo ọ ndị gboo Igbo na-aba afa site ka ihe si dị ihe mere ọ sị gị mma ndụ the beauty of life ifụlụ ya asị gị ọ bụrụ na isi na enyonyo abụghị mmụọ gị jide ya n'aka n'okwu mmụọ na sologedekwa na egwu mmụọ na mmadụ nche ada agbalụkwanya na-egwu egedege na isi na ife adụghọ gwakene m ihe mee na ị na-afụ onwe gị na milo aka nne gị awụọ gị aka egbe okwu si na mmụọ wee bịa Ogwugwueze adịgokwanụ mma ka nlapụta igbu ozo gbuo na ife ndị nna nna anyị falapụọla anyị wee na oya ezulile anyị jewe Ogwugwueze ebe ndị Nkanu si bịa ka anyị jewe Ogwugwueze ebe ndị Nkanu si abịa Onwa yoko ebulu mekwa abịa na mebukwalu n'ubelele kedu ebe anyị na-eje na nkele fio na fanwekwa ife fajido ebube ọnwa nụ na teze anyị ejegokwanụ nkele fi yewa mbulubu njọkụ Igwudeze ndị odogwu halo anyị jewekwa n'obe akpọ maka na obe nwere mmadụ ndị obe fanwele ndị agịlịga walụ na nwa ndị odogwu halo rest in peace to Udubonchi afamefuna na mmụọ na anyị bụ ndị odogwu n'oge mbụ ma n'ụwa kịta anyị na-eme onwe anyị yeye okwu a na-emega anyị alụ ndị Nkanu